staff on the 4th January. Staff we are getting ready. Now who no come na him be himself. On a home base, Paski home base want to wine and buy. Back all down photo. Jack is right one. Jenene nwanyị ka ị na-aga ịrụzie na wakekeeping ọhụụ na-ebido wakekeeping na-eme wakekeeping ịma ndị na-asụ nri na-anọ n'azụ ụlọ na-asụ nri ndị na-eme wakekeeping anọ n'ilu ụlọ onwe mgbe ị ga-anọgide n'ilu ụlọ nọgide n'ilu ụlọ ị na-emekwa na-aṅụ nkwụ na-emekwa na-aṅụ nkwụ mgbe dike olu ya anọzi ịma ndị a na-asụ ụtara asụgide mgbọrọga onwe mgbe ọ ya anọzi ha abịa na na-ayọrị egwu ị na-ayọrị egwu ị na-enekwa ya mana ike lọrọ ele ya anya ị ga-aga n'azụ ụlọ chụwa nne chụwa ka ntị egwu ọ sị na ha pụtabeghị ha aka na-asụ mgbadụga isi mba no problem ijekwa ọzọ sekọndland abịa ị na onye na-eweri egwu mgbe egwu ya achazi ọkụ hei ndị na-eje wakekeeping mgbe anyị aghọta ihe na-egwu koliko onwe ka anyị gbacha n'obi ịkpagbu unu mosi ya hei otu aka na-aga anyị aka na-eje wakekeeping nkịta mgbe ọ ya abụ nwoke pụta n'ọgbọ na-eweri egwu mana ihe na-atọzi m ụtọ ọhụụ na onwe mgbe ọ na-ahụ ọhụụ na ị na-achụ nwaanyị ufuma hey my boss ọhamadike ndị Igbo ọhamadike ịgwa m na ihe a ga-echọrọ ihe achị mana ị bịa n'onwe gị ekele m ndị ufuma ambassadors ndị na-emebe ọfụma na-ekwe chairman nke anyị ufuma ambassadors onye anọrọ n'ime ya ma anọghị onwebe ekwe ọ ndị na-eme ka ife dị mma ndị nwere ọgaranya nwee ego nwoke echebọsi na mekanik gị na-alụ ịmakwa ori na a na-achakwu ego ọ bụ dịka ndị Igbo